Ndị One Nigeria, ebe a bụ Kubwa train station Abuja, Abuja Kaduna train station. Ke nke unu ndị Igbo, ka ebe nke unu nọ ndị Igbo, emunneti One Nigeria, One Nigeria, One Nigeria ebe negodunu ka train station si dị ka airport. Anyị na-eche ka tren bịa 2 PM ka tren ga-eji abịa from Gwarimpa train station. O pikicha ndị ebe a, ọ bata na Kubwa bịa buru anyị ejebezie Kaduna. N'enu ka ọ dị ka airport. Ọnọgodo anọrọgodunu na east ka ọ ya adịgodunu, ọ ga-adịkwa ka ofu paaki nwa nọ n'ọpa Iweka. Ngwa now anyị na-eche ka tren bịa, anyị akrọsụgo. A na-emekwa check-in o, ọ bụkwa ịbịa ozugbo iwere oche. Anyị na-echeki gị ka ọ na-esi echeki mmadụ n'airport, ọ na-aka esi echeki. Anyị akrọsụgo now, anyị na-echezi ka tren bịa. Ndị Igbo ke nke anyị anaghị ekwutedo okwu ya chaa. Anọkọtabede paasị anyị asa bill na National House Abuja. Na-eke ime plane dị, toilet everything na-arụ ọrụ. Ọ dị ka ime airplane. This train na-emove kwa emove, very neat, very very neat. Ndị Igbo ka ebe nke anyị nọ, anaghị aga idu na Nigeria o. Anakwa agụnye ndị Igbo na Nigeria. Onwekweghị unu benefit na Nigeria. Inweta this video, share ya.